Action. Odogwu na South Africa, Odogwu Shendo Kafo, Eze Omogo, Odogwu si Ogbolo, isi ala ihe ala aga, Eze Omogo na South Africa. Shoti worldwide, ekele nke kere ọna tu kere kele nwe Odogwu oke, ị ga-adị ka Chineke ada agwa agwụ. Odogwu na-ekwe na South Africa. Odogwu na-ekwe kwurugunu. Kama egwu nwa ga agọnụ mafia kama bana mu tobe ije shoti worldwide ma egwu doro anya abaka isu je soja anota le jabu ai ga bani de rodu ma ga bani oruo ai ga bani de odogwu le pempe ai ga bani de rodu ma ga na di ko kango ai ga bani de o Shendo Kafo, Eze Omogo, Odogwu n'Ogbolo, isi ala ihe ala ka isi aga, Eze Omogo. Mbawa, hụba mbada. Iwe, owe. Sayolo, owe. Anụta rọba ihe. Ewu na agba. Igbo na nda na-emere ụbọ he. Odogwu na-epe mpe. A na-amụ ọfụnanya. Igbo na-atịgbu okokoko. Igbo na-egwu mmụọ. Odogwu na-epe mpe. Odogwu n'ihi ala. Mmemme. Adịghị gara omekọ n'ahịa ka mgbe Odogwu na-epepe na na-amụ n'obi ọgaranya. Onye bụ ibu ewu na-eso. Moto bụ ibu nwayọ ka o ji ebe. Odogwu na-epepe na na-amụ n'obi ọgaranya. Okwu jiri agụ mgbada na Odogwu nọ n'ọgbọ. Odogwu na-epepe. Shoti worldwide mụ na South Africa. Odogwu eze na-ana mụ n'obi eze ahụ. Ị ma na Adaka gbara ajị n'ike Atamaribati nwoke ọnwa na-etiri ọla na asa dịtachu anụ une n'ụwa ma anyị nwere onye mgbachido onye bụ n'ụkwụkwụ na ruo n'efu egbucha rụrụ emeghị nchịkọ ma ejiji ya rụ na ife ọkụrụ n'ubi onye zere ibu mbụ n'obi Odogwu na-epe mpe ozi ekene ka njiri bịa amarusi ebingo amarụ na ọ dị ụsọ Shoti ọkwanụ nkwudoru ụkọ Odogwu ọkwanụ mmadụ ka eji aka Odogwu na-epe mpe na South Africa onye ọma na-eji ire ọgụ na ọgbọ ọgụ onye ọkanilu mmadụ na-asụ nsọ ị ga-akara onye egwu nwoke Odogwu jụrụ ese bịa fụ m
n'ụlọ si mụ na ọfọziri nke ego ya eme ọ sị na nsogbu m ra ka ọrụ ụsụ na o ruru ife efi na-ata ọ sị m na m ga-ebu uduchi gị azụ ọ dị m ka ọ na nlọ ịma na aka makụ n'aka n'ụzọ o jekọtara iru uje bụ azụ ọ bịara pụrụ m na mbi ụzọ ọ zara okwu mkpọrọ n'ụlọ zana mbaza nke ego ifigharịsịara gbatị aka anya chọrọ uru n'isi ego ọ chọrọ mgbada amụ ibi ọsi were bere n'anya ọ sịrị ihe ego na-edubefa siri ya mee na mpịọmpịọ otu esiri so m ije o nwere onye asị ebịa gbara ọla iru agaghị ịtọ ya eze ehi m odogwu na mụ na aga ịkpọrọ iru asị m mere ikwu mere ibe ifunye egbukwana gị onye chọrọ nke ọ ga-eme gị onye ji gị amụ ije ọ ya ga-alịlị ngwọlọ ọfọtigbuoru ụga ajọ mmadụ ana mereru gị ndị ilu odogwu osisi bụrụ ụga atụ onye jiri ife iji wee dị n'ọrịda n'elu nyarịba nke alụlụ odogwu n'elu echie ya unyi ịbịa n'ịgbatịpụ aka gị ihe ọ gbara ufio niile maka na iru na si na-ekwu ala ọfọ na ogwe nwere mkpochi onye ma na odogwu ga-abụ ọgaranya chọti pụtara bafewekwa oke asị m onye abịa gbara oge ọpụpụ na mbata gị isi ga-aka gị arụ onye sụrụ ọfịa ya atọ ọka kezi maka ezi ohi gị odogwu Chibuike nwoke afọ ugo ogbe ndị afọ ụzọ ọganiru ugbo maka onye udo Chibuike nwoke afọ odogwu nwata kwọchaghị odogwu na South Africa ọganiru ugbo maka onye udo Shorty worldwide ọ sị m kene gị odogwu ijebe ije awele ọ sị njọ ụkwụ apụ na gama odogwu njeje mba odogwu chukwu ma okeke odogwu na nanka eze na nanka ijebe ije awele ọsị njọ ụkwụ apụ na gama ebe ị nọ na South nwoke bi na ya ma ntụ ijebe ije awele onye ilo na-eme na nkịtị asị m ndị ahụ gburu obi azọkwasị n'ahịa ọkpa nwata kwọcha aka na mụ na gị kpọrọ iru ndụ asị m mere ikwu mere ibe onye chọrọ ka oge eme gị nyanwụ kwadachi ụzọ dede nna anyị ga-esi mgbọrọgwụ ụgbọ soda anya anyị ga-ebulu osoda abụ mmọnwụ n'anya emeka nna m osiri m ude odogwu na-epe mpe Shorty worldwide asị m aja ife mere gị Shorty odogwu na-epe mpe onye mere ibe ya jide ego m afọ n'aka odogwu che na nwoke afọ odogwu okporo isi ala ihe ala ka isi aga odogwu ga-adị ka Chineke ada agwụ agwụ ọnwa na South ọnwa na South ọnwa na South ata ma nwa eze